ka ị na-abata na Amokwe TV ọ ka anyị gosi gị ka Amokwe station dị na mgbede a anyị na-ekene unu ebe ọbụla unu nọkwa wee na-achị ndị na-akwado ihe Amokwe na-eme ya baala ha anyị ji ohere a na-ekene nnukwu mmadụ dịgasị iche iche na Amokwe na-esoela anyị na-akwado ihe anyị na-eme anyị na-ekene nkwe igwe n'ịnọ ewere na Amokwe His Royal Highness Igwe Architect Sunday Chibuike bụ igwe ndị ọjị Amokwe anyị na-ekene na-achị hapi ọchụchụ ahụ na-ekene nkwe igwe ndị ụwa na Amokwe bụ His Royal Highness Engineer Mike Uzi igwe ndị ụwa na Amokwe anyị na-ekene nkwe igwe ndị etiti Amokwe igwe Justice PC Onya na-ekene nkwe igwe ndị ụzọ Enugu bụ igwe John Atụ ị na-ahụ hụ na ndị ma na-anata steshọn dị bizita na mgbede a ụzọ na-ekwo ekwo gbagolo gbada sinsi m fụtara ebe a na-arịtụkwa na-atọ na-eje evute ndị ọzọ so ọkwa na ịnatabe ị ka na-eme isi ihe maka na mụnwa ya shiga agba n'abalị a so anyị na-asị gị ebe ọbụla ị nọ natawa deme grevensa anyị ekene gị ọ nke lutekwala ebe a ọ tụgharịa nsogbu adịghị ya emelu unu so echi ga-adị egwu maka owelu nke DC emere organize too much ya ma anyị ji ekene ndị igwe anyị na-ekenekwe ndị president generals na nleta union oyishi ndị president ndị youth Amokwe even some of these roads ebe a ejicha aja wuchichie ya ka ọ ya na too bad on her drive so anyị na-achị gị ka ị na-abata ị na-anya hụ na moto na-abata steeti Afor so ị na-abatakwa na m ga-ahụkwa na Choice Supermarket dịkwa on Lashra State unemu ndị ka ime a na-emedokwa echi ọkwa ịyọgwo ekene gị ịhụrụ ndị mara anatago ha karị so unu na-anatakwa deme anyị ekene gị mba ndị batagwara akarịghị akarị sef so ị na-ahụ hụ na moto niile na-eme offload ọ na ndị mara na-arịte anyị jikwa ohere na-ekenekwe washili bay ọ na-abụkwa ọchụ ahụ lụ otu ọ na ị na-akwado ihe anyị na-eme nnukwu mmadụ bụ ihe ọ bụ nnukwu mmadụ bụ Ikechukwu Odume odogonu Manchester anyị na-ekene shiabarị ọ na-akwadobe ihe Amokwe TV na ọ na-eme ka ya bụ mmemme na-aga n'ihu na-achịa ademe akụhụ ko Choice Shiekwu Choice Supermarket so onye batakwa ọbịa Choice ihe ndị ma na-eme adị evuzi ivu anyị ọnụ haratakwa ekene gị deme nnọọ ndị ka imele ọgba ọhụụ bụ ị na-ayọ kene ndị na-esoyela anyị na Amokwe TV kene ha a ga-egosichukwu unu ihe dịgasị iche iche anyị na-ekenekwe Honorable Ifeanyi Aneke bụ onye wefutele competition a na-eme ọchụchụ ahụ experience natakwa ọchụchụ ahụ just na document your experience ị na-agwa ike my man well done now so ị na-agwa anyị ka ọchụchụ ahụ experience gị dị maka na 10,000 bụ ihe 10 people ga-ewin n'izu a ị bịa na Choice Supermarket na-ewele akwụkwọ credit ka unu na-ego m ga-ahụ saa Ndụbụisi Aneke ọ nọ ebe a Ndụbụisi kenekene ndị be anyị n'ebe dị iche iche yes so o gochiri na o nweghị igo n'Enugu ịgba aka ya ọbịa gowezie mba very good ahụ m na tebụl a jụrụ eju ihe ọ ka a na-apakị Ndụbụisi nke ya ọ karịrị dị ya ekene gị kene ndị na-esoyela anyị
Yes. Confirm. Confirm. Aye kenege. Honorable. Aye kenege because kenen the buy next line na mo peti. Amokwe kenege no. Ai na ta ba ku travel. I think I bet you the choice. Yes. Na ba, you ba uri pajua ba bota charge. Ni na ta pa ba ni ni na ni go ne go buy. Who price? Yes. Sai ni na ta pa ni da wa he go ni. Confirm. Dem ya balunu. Ka yo na ya ka unu hụ na ọ kwajuru shop ya maka ọchụ aha ndị ọbụkwa ndị ma ego na ndị mmadụ so ị na-anatala ana ma bread ma akwa ma akpụkpụ okwe ma wivon ihe niile ma perfume ngwongwo Zankostin nsogbu adịghị na-abata n'owoho ihe niile dị owoho onwe ha na-acha acha ebe a ndị na-enye service karịrị so nke ọ bụla ị chọkwara iwere unu mana Choice Supermarket na-eme nkwe shawarma na ihe ndị ọzọ nke a bụ ice cream different species onweghị ịchọ mmanya dị iche iche ọkwa onweghị na-ebugo mmanya wee ikike na ọya kirikwe n'ụzọ ka natabịa gori ewa ihe very cheap ọ karịrị akarị ihe karịrị ebe a so anyị na-ekene unu na-achọ unu deme anyị ga na-agakwa raụndụ na-agbago ka anyị gbarakwa anụ unu gochekwe nke a ndị dị anya ebe a na-ele ma ọgwụ mara karịa n'ebe a na-ele ọgwụ ọ gịnị bụ ihe na-eme ebe a na-enye giveaway n'ọgwụ ebe a unu ga-ahụ Ifeanyi ụwa gị ọnọ steeti enye ndị mmadụ ọsọ ọgwụ bụ ị na-eshi oke ọ na-eme PS Zankostin mba that shop mechiri eme onye ka ngwongwo dị ya mụọ m ka ndị mara aka nakwa life shi afụgo nchọkwa granọt dị bayo gịnị ma gịnị oke ọgba akị oke demenu so ịbatakwa ihe karịrị ịhụ oke ndị gbashi evu akpa anata dịka ngwongwo karịa ọ bụ ma station the hot na trafik adịgwo so ọ bụ na ịbatabe ọsọ gị aka nọkwa n'Enugu ọsọ gị aka na outside anyị na-anatagwo une m deme anyị ekene gị anyị na-achọ unu ya baala unu anyị ga-eje ebe dị iche iche Henry Samuel anyị na-ekene gị ya baala gị onye ọbụla na-abata live ị na-agwa anyị ebe isi esoro agwa anyị ebe ị nọ ndị natagwo gwa anyị ka ha natagwo gwa ihe na-eme this year na-akwadori ọhụma anyị na-ekele gị deme so n'anya station the very busy not very busy everywhere anyị na-ekenekwa ụmụada Amokwe nnukwu nwaanyị bụ Dr. Nkiru Kachinedu arụ na-asọ ọ bụrụ na unu mara wee Ifeanyi na shọpụ ya omepegokwa ọzọ ịma na shọpụ ya gbagworo ọkọ ya ka anyị bịara igosi unu so ị na-anatakwa na amanụ shọpụ ya emepegwo ịma na ọ gbagworo ọkụ mana we thank God na omepegwo another one so ka mmakwa na ọ gị Angela ịma ha ebe ị nọ uchi onye owe so anyị na-asị ya congratulations ọ dịghị izi n'ebe otubo dị ka email ndị na-agwakana ndị be anyị ihe na-agwa ndị be anyị bụ na anyị ebido gwokwa ọzọ shọpụ gbagwolo ọkụ ma Chukwu were ọnọdụ n'isi mmadụ esogbu ya ihe kacha mkpa bụ ndụ na ihe niile dịka otu nwa isi bidokwa nwayọọ mgbe anyị na-atụkọtakwa anyị elugbo ka anyị lugbo anyị ekene gị deme biko ihe anyị na-ayọ ndị na-anata unu egozi n'ihe n'ụzọ nata na ihe karịrị be anyị ọ ya ka anyị na-ayọ unu ngwongwo karịrị ebe a ọ ndị mmadụ ya ego
Uchenna n'obi anyị na-ekene gị akịdị kajeta ndalụ unu niile gbaratawa na Amokwe ka eme and echi bụ ọdịnọgwụ gbara ọmụ ihe a ga na-eme echi bụ ofe a na-agwa na-ekpechi sansan n'ebe a ihe a ga na-eme echi bụkwa deme nze ịhụ ọnụ nze anyị na-ekene gị Grevinsa biko ndị ihe na-agwaka na ụmụ anyị n'ebe dị iche iche gbasara ọchụ ahụ ụwa na-eme n'ahụ ụwa Amokwe TV ekene gị deme ama awa agịrị ihe onye na-eme yes maka na taata bụ aho-Oku abụ ọchịchị ahụ ama agwa ndị be anyị n'ọkwa egwekwere ike Chukwu ga-enyekwe ohere ha na taa ya hụrụ ka esi eme ebe anyị ka esi eme ya bụ ọchịchị ahụ ndị ọhụụ ọ na-adị mma ibe na ibe ya ahụkọta bụ ụmụnne ya bụ ụmụada sokwere agịrị ihe niile a na-eme tikwe mmanwụ anyị ekene gị ọkwa ịkwadogo maka meeting ADF ndị ba ga-eme kene Tony Mamsa anyị ekene gị deme ya balị gị deme nza anyị ekene gị Chukwu gọzie gị deme ị na-aya ịhụ na ya bụ okike na-aga n'ihu nze shini m ga-ahụ ma wee nye m ihe ọkụ ịhụ na nze adịrọpụgwo ọhụrụ kansala ngwa kansala ngwa Amokwe TV biko anyị chọrọ ịjụ gị kịta ka ọya na-ayọ o jebu Kavanchan sense mana ọchụ ahụ anụwa ọyọgwọ biko ndị na-agwa ndị be anyị na-ayọ obe maka ịyavụ ngwongwo gị o nweghị ego ọkada o ji ụkwụ anadabe ha ndị na-anata ahụ nataba ịma na ihe ọchụ afọ ọ ndị na-aghọtafe ebe ihe na-amarụ ihe oye mana ile n'ebe anyị otu Amokwe si eme n'ọtata afọ ochie bụ echikwa ya abanye afọ ọfụ and ndị na-aghọtaghị onye a na-ekwu banyere okwu ọchụ afọ bụ na ụbọchị tata ba na-asụ ụmụada anyị nataba ha kpọrọ ụmụ ha mụrụ bataba ịkpọrọ ụmụ gị bata ụmụ gị afọ ụmụ nwanne ha nwaanyị bụkwa ụmụ ha na ya shiri ofu ebe ha na-enwe ike ịmalụ ụfọdụ si mba na a na-agọ ihe agọ na-achọ ịgwa ụmụada ndị Amokwe na Amokwe wee sọsọ ụzọ oku na-atọ ha na-eri na ebiriye nke izizi bụ ajụ na-ajụ m ihe ochie ribe ihe ọfụ nke ịbụọ bụ ọtụtụ afọ na afọ ochie aga n'afọ abaghị afọ ọfụ nke ịtọ anyị na-anaghị eribe oku aka onweghị afọ alụsị a na-agba Amokwe onweghị okwe na afọ alụsị a na-agọta atọ onweghị enyi afọ alụsị a na-agọta atọ so oku a na-eme today bụ ụmụada ijebe na ọlụ ụmụ unite ya so like tata agwa m ndị ụmụ nwaanyị be anyị ndị nke anụ bụrụ anụ maka bifo a na-ada achụwa afọ ịfụ na ọwụ dị too much nwaanyị ma ihe n'ụbọchị tata nọ na be di oche ekiche ihe na-eme na be di na-anaghị emebu olu n'ụtụtụ ọsị ọgwụ ihe dị otu a ya fụba agụ ọ chụpụ ya ọ pụọ n'ilo ọ nachite azụ welu mmiri kwọcha aka ọ nachi ya ọ bụkwara ya bụ na a na-elote ihe ahụ ndị gboo o nwere ụzọ Chukwu na-echi ha na-ekpere so anyị na-asị ndị Amokwe ndị ka na-anatabe biko ha gbaa mbọ ihe anyị vụrụ m ntachi ebe a bụ ji ọjị bụ mbụ ihe a uto na-asị na a na-awazi ji na ọtụtụ afọ mana oge anyị ji awa ji bụ na ji ọjị ka m bụ ihe a anyị a m bukwebe akpaka so a masị ndị mere ihe a onye nọkwa echi m ga-awaba ji nke m biko ọdọ ya iru ịghọtago anyị ekene gị ọhụghị ego ọkada were ụkwụ na ngwongwo ofu mgbe ejighị m nke m ga-enye gị ka nawagodi mgbe ọ ga-anawa ka nawagodi echi m na ya ahụ na-eme ahụcha m nze kịta ndị ka o si aga a na-emekwe mba daalụnụ yes Zanko sịrị anyị na-ekene gị Messi Victor Agụ na-eme anyị na-ekene unu niile
moto niile rutere ebe a wọchị ya empty ọ rutere n'ebe ọgba empty wọchị ya ozi moto niile gbara empty a na-eje ụka moto niile gbara empty moto rutekwa ebe ome offload ndị Amokwe karịa ọ ga-enwe ihe na-eji oji tata na taa bụ nkwa gị ka a na-afụ n'ahịa onye ritụrụ wọchị ya moto lute ebe a ọkwụsị moto lute ebe ọkwụsị o lute so anyị sịrị unu mọwụ dị iche iche Dr. Chinedu Nkero ka na-asọ nnukwu ada Amokwe a na-anị anyị Imo Steeti mana ọ na-anata ọchụ ahụ niile ADF Secretary General anyị na-ekene gị na-ekene Mr. Samson Aneke bụ the Chancellor ADF Kosha Pilot Affairs ADF ga-eme meeting echi n'ebe Tony Aneke Tony Mamsa ebe a ga-anọ wee mee meeting ọ bụkwa na ịchọ join ADF gbagote mmadụ abịa mee gị introduce ịbanye anyị na-ekene unu ADF na-agba mbọ ya agbashi ike na-ahụ na Amokwe na-aga n'ihu station mgbe ihe anyị nọ moto niile na-agbanata a na-erutekwa ozugbo a na-eme offload mpoto 1 na Amokwe anyị na-ekene gị deme anyị na-ekenekwe Chief Engineer Chukwuemeka ụzọ Ogwumba na Amokwe ọchụ na-achụ ahụ nwa ga-afọ iche anyị na-ejebe ya n'Ayashi a ka jee tie mọwa Ayashi echisikwe mọwa Ayashi on Sunday ọ na-eme nkwe ndị mọwa invite ebe a ga-adị hot na-aya na agwaghị ihe dịka ojiriba moto niile na nke atọ n'ugwu onye merụrụ ene ome offload tọn ada eji oji taa onye ada amaghị ihe na-eme na steshọn oche na-ewere ndị oji ọ ga-atọnụ moto ya so deme onye nke atọ n'ugwu onye atọ nụ ha na-eji ibute dịka ụzọ dị busy ụzọ dị busy ụzọ dị hot so anyị na-achịga ọbụla ịnatabeghị natawa n'ebe anyị dị mma different groups of masquerade United Brothers 01 ọ na-afụta ndị Agụbata Ọshwa group deme anyị na-ekene gị Agụbata Ọshwa na-afụta ndị Unique Masquerade na-afụta parapara pụrụ ihe mmụọ na ya na-afụta with another dimension with ogene na ngwongwo na nkwa nkwa so unu mara na all the hot all the very hot anyị ekene gị demenu so mọwụ dị iche iche atị dị iche iche atịchi ebe dị iche iche na-afụta so anyị na-achọ unu na nke dị sie ga-adị iche from other and then we rules and regulation na-aga idea to help ka ọ dị more better so amaghị ụzọ anụ wee shi aba Amokwe Amanda Nancy anyị na-ekene ndị ofe akwụ cheka ekene ofe akwụ anyị na-ekene gị biko gwa aka ndị be anyị ka ya bụ ọchụ ahụ si aga ya bụ aho-Oku yes yes everybody we village if na here na emede that's now papa it okay dem yeah so you na-agwa ka ndị ma ha natawa na were ihe na-eme dem I will off anyị na-ekene gị ndị ka ya bụ ihe si aga a na-akwado ọ na-agakwa ọhụma ịdekwa anyị hụ na ụmụada na-anata achị ha na-anata n'ikem ha na-anata aho-Oku so a na-akwado sie ike na ọ na-aga n'ahịa deme bịa dị anyị na-ekene gị ndị task force si akwado gịnị na ha ọmụ bụ chairman task force Amokwe niile kere aha gị culture I'm Christian Onya from Owado biko ndị ya dị efa mebuje ha ukpe etene a sị na ana bụ etokwe dike na nke omeme gịnị omekwa ọzọ beto obughị na ya ha bụ na Amokwe adịghị mma ha sị ndị delegate ya egosi ha na ya bịa chọpụta ihe na-eme na Amokwe because mmadụ ya nata one day ọmafụ ebe ọ ya paakị moto ọ bụrụ na mbịambịa emegugịnị anagori ebe ya imi ndị be anyị na-enye ndị mbịambịa dị too much ndị ADF ha ya anyị ntị ya ha ka anyị gwa ha ihe na-eme na Amokwe obo ya na-aghachi Amokwe
Ewe 4 autonomous, we 4 Igwe, we 4 PG, we 4 CSO, all those things. Keko for ejide kote we. O inu ko ndị mmadụ mara ebe sheyere aka. So ha bịa biko ka agbatara ya ose maka. Ndị scrap na-emeka anyị ihe. Ịrụchakwa na 1 million, 2 million, 3 million, 20 million eje pụkacha waya. Ito na mama gị jeshi ya kụwacha ale ya. Ha rịbeka yi na ya aka ha biko ka. Obo ya bụkwa m okwu niile. Ekwunego m last year. Demen. Obo anyị ebidogo. Anyị ekene gị. Deme. Unu anụgo ihe o kwuru ihe dị iche iche so anyị na-agwa unu na-achụ unu na ya bụ mmemme kwuru n'ọdịgo ka ọ ya adị anyị na-ekenechi ndị dị iche iche ndị Amokwe ji wee buli anyị na-ekene ọzọ Emeka barista Odenigwe ọnụkwu nwoke bụ ọbụ barista Emeka Chibuoke anyị na-ekene na-ekenekwe Lloyd Eze odogwu nwoke na-ekenekwe Chief and Lolo Frank Ude akụlụ ụlọ wan Oyo Ọnịsha Amokwe anyị na-ekene na-asha ya balịa ọ na-alaike ihe anyị na-eme Amokwe TV anyị na-asha akụlụ ụlọ deme anyị na-ekenekwe Chigozie Oya bụ nnukwu wafọ Amokwe bụ ihe Amokwe na-adịghịkwa mma anyị na-asha deme na-ekenekwe Lolo Juliet Ụzọ bụ Lolo Ugwumba nnukwu nwanyị ya baala gị anyị na-ekene ndị dị iche iche okwe ndị chọrọ ka ezitela ozi na-ede na Amokwe TV na-edela anyị ya na inbox anyị ma comment section ma na WhatsApp anyị ga-ezichere ndị ahụ ozi na ọchụ aha maka na ya ma mkpọcha ọhụụ ya anyị na-ekenekwa Eze Frederick Bukodo nnukwu waho ọwa agụ na-ekenekwa Agụ Uchenna odogwu nwoke ndị na-enye anyị nkwado dị iche iche na-ekenekwa Eze Guy ya baala gị senior man bụ ebo onye nke m ya baala gị na-ekene Emeka na-ebo ndị dị iche iche n'ebe dị iche iche ndị ihe anyị na-eme na dị mma wee na-achịa ya baala ha shi na-esoela anyị everywhere dị busy gbagoro gbada ịfụtakwa ịkwụ n'ahịa ewe ndị na-eme invite ịkpọọ ha dị special dị organized chọkwa nke Amokwe TV bịa na nke gị anyị na-ekene gị chọkwa ka Amokwe TV bịa kọva ihe na-eme na compound gị just send anyị message na WhatsApp kpọtụla anyị anyị ga-abịa mee ka ụwa niile mara maka ya Oga White anyị na-ekene gị kene ndị na-esonyere Amokwe TV na-ekene ndị mmadụ nọ online ana m ekene ndị Amokwe be anyị nọ abroad anyị na-ekenekwe ma ndị nọ home anyị na-asisi na tawa na-eke akara aka na-eji isi ekwe today na today ifo na akọrọ dị Amokwe kara aka ha nwere mmadụ anyị ekene gị wetara anyị ha demene ndị mmadụ na-abata steeti ọ bụ ma ụzọ dịka ụzọ adịghị trafik adịgo taa echi ga-adị very hot ọ ya bụ ihe m na-agwa unu ama nghọta na-eshe ekwe vidio ka ndị ọzọ mara ka Amokwe si eme ihe na-eshe vidio ka ọ na-aga viral na-eshe vidio ka ọ na-aga viral anyị na-asị unu daalụnụ maka isonyere anyị na-ekene unu na-achụ unu jee na Amokwe Community TV YouTube channel ịsacha Amokwe Community TV na YouTube click here subscribe maka ebe a ka anyị ga-eme live niile echi I'm on the live na YouTube na Facebook because of some restrictions YouTube kala anyị ma I were some restrictions ka anyị mechie mọ nke ọzọ emere so anyị ga-eme na YouTube jebe na YouTube na ngwa ndị ọzọ ha ji ebe a Amokwe Community TV click here subscribe click here notification button so that I baa live nweta notification hụ na moto na-abata steeti onye gbasakwa ashụ ọda anazi ya na onye gbasakwa ọgbara tawa station echi ga-adị hot yes ọkụ ya ọ dị n'ọgwụ gbara ọmụ daalụ